Ndị nke m, kenekwa m unu ndị Igbo. Tata bụ ụbọchị Eke, Eke ọma, ebe anyị niile anọ na ana m asịkwa unu ya dịkwala unu mma oo. Tata bụ ụbọchị Eke, Eke kenyela anyị ndụ ka anyị gaba n'iru n'agbanyelụ, maka na anyị adị egbuzi n'oge na-abịa na-arụ ụgbọ anyị na-aga iru iru, ka ụgbọ anyị gaba iru iru, ka anyị wee na-aga dịka unu si malụ na eji m iro akụkọ iro wee na-eweta ozi nke oge kịta. Eji m akụkọ iro na-eweta akụkọ nke oge kịta. Ana m ekenekwa unu ndị ọbụla na-ege ntị, onye ọbụla nọ n'ụlọ. Udo dịkwala anyị niile n'ofu n'ofu. Ee, izu nke anyị na-abanye ya abụla anyị izu ọma. Ka anyị gaba na-abụ anyị ji ebido abụ anyị bụ na izu nke gara aga, ka anyị bidokwa na ya wee na-agakwali. Onye bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe mgbadalide? Onye bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe mgba? Ọfọmata bụ nwanne m mgbadalide, mgbadalilekwe mgba. Ndị nkom bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe mgbadali. Nwaeze bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe m. Onwuka bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe mgbada. Obiekwe bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe mgbada. Emeka bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe m. Onye ga-achọ gị okwu mgbadalide, mgbadabulekwe m. Onye afụ tinye isi n'ite ebunu, ite bunu melokolobịa nwonye menu nwa mgbada na egwu ebido. Mgbadabulekwe mgbadali. Nne ya tijolo tijolo tijolijo, nna ya tijolo tijolo tijolijo. Mgbadabulekwe mgbada. Ekelekwa m unu. Abụ m ji amalite ka m na-abụ. Ekelekwa m unu ndị Igbo, ka anyị na-agakwanụ n'iru. Onye bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe mgbadalide? Onye bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe m? Okeke bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe m. Anene bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe mgbada. Ebuka bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Ụkamaka bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Emi Saut bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Godson bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Onye ga-achọ gị okwu mgbadalide, mgbadabulekwe mgba. Onye afụ tinye isi n'ite ebunu, ite bunu melokolobịa nwonye menu nwa mgbada na egwu ebido. Mgbadabulekwe mgbadalide. Nne ya tijolo tijolo tijolijo, nna ya tijolo tijolo tijolijo. Mgbadabulekwe. Egwu ụmụ mgbada, egwu ụmụ mgbada bụ ife a na-abụ egwu ịfụnanya, egwu nwanne, egwu njikọ, egwu anyị ji amalite, anyị ji amalite akụkọ iro na oge nna m dị ndụ, maka nna m na-agbata anụ, ọ na-agbata ululu. Onye si anyị ọdụ ululu ka nza anyị akwụọ na line wee na-agba ya bụ egwu, egwu ụmụ mgbada. Ee, mgbada na-ajụ onye bụ nwanne ya, ọ na-akpọzi afa ndị niile nọ n'ụlọ, na-ekwu na fa bụ nwanne ya. Ehe, ịma na mgbada mgbada ya enwe ka eleg na egwu a na onwe ka esi agba ya, egwu ọkpa na egwu ukwu. Oluzie mgbe a na-etizi tijolijo na-aga aka nni aka nni, aka ekpe aka ekpe, ịmazughalịa ukwu ya. Ka m bụkwa ya n'ofu mbụ, ka ọ wee ka anyị wee gabazie n'iru n'ife anyị bịara. Onye bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe? Tochukwu bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Chinweike bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Elinọngị bụ nwanne m mgbadalide, mgbadabulekwe. Eze atụ bụ nwanne m, mgbadalide mgbadabulekwe. Ọdịnye ngị bụ nwanne m, mgbadalide mgbadabulekwe. Onye ga-achọ gị okwu, mgbadalide mgbadabulekwe. Ọnya afụ tinye isi n'ite ebunu, ite bunu melokolobịa nwonye menu nwa mgbada na egwu ebido mgbadabulekwe. Nne ya tijolo tijolo tijolijo, nna ya tijolo tijolo tijolijo, mgbadabulekwe mgbada. Nne ya tijolo tijolo tijolijo, nna ya tijolo tijolo tijolijo, mgbadabulekwe mgbadalide. Ụmụ mgbada agbasịa, ụmụ mgbada agbasịa. Nke kịta, n'izu gara aga, anyị ji akụkọ wee bata. Ọ okike ka anyị nọ n'ime, ọ nkọwa okike, maka na oge gara aga anyị kwucha maka na Igbo dịka, Igbo dịka ngwugwu ekele eke. Dịka m si ekwu, n'Igbo dị oke omimi. Ofu ndụ, ofu ụwa ama nzule anyị ji ghọta ya. Ofu mbịa ụwa ama nzule anyị ji ghọta ya. Ofu ndụ ama nzule anyị ji ghọta ya. Ya na okpukpu okpukpu ka Igbo na-aga. Ọ nke akpata na ana Igbo na etu esi wee debe Igbo, ana Igbo si wee dị tupu e wee weli ya tinye na nnukwu mba nke ndị ọcha na-achị, ebe ife niile kpodoro isi naanị ife niile nwere usoro nghọta na mmụta, nwekwara usoro, maka na usoro a ka eji eto. Ọ nghọta na mmụta ka eji eto. Nke a bụ na anyị kwụsịrị maka gịnị? Anyị kwụsịrị maka ana. Anyị kwụsịrị maka ana wee si bata n'okike. Okike anyị bata na ya, wee sị na m ga-eji akụkọ iro wee banye n'okike, wee banye, wee bido were akụkọ iro banye n'oke, maka nọọ Igbo si na mkpụghalị mkpụghalị ka eji ele nwa ewu. Ọ bụrụ ofu ụzọ ka esi akọwa okike ụwa nke ndị Igbo. Dịka nsikwu na mba niile eke n'ụwa nwere akụkọ okike ụwa nke fa, onwero mba na-enwere akụkọ okike ụwa nke fa. Ya na ọ bụrụ si etu o si wee dị n'akwụkwọ, a sị na na mbụ na Chukwuke nwoke si a na-akpaghalị n'elu ogige, n'ime ogige, wee mesịa wee wepụta nwaanyị, wee jee na tinye ọlara ụlọ, wee si na ngwa wepụta nwaanyị. Nke a bụ ofu ụzọ n'ọtụtụ ime akụkọ okike ụwa. Ndị Igbo nwere okike ụwa nke fa. Afa mbụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Okike ụwa nke ndị Igbo, ọnyanwa bụ ozi m, ọnyanwa bụ ọlụ m na-alụ, ọnyanwa bụ ife m na-abịala ebe a, ọnyanwa bụ ife m na-abịa akọwa ya. Na tata na anyị ga-aba na-enebakwa anya n'okike, okike na onwe okike, etu okike si wee dị n'anya na ọnọdụ nke ndị Igbo. Nyanwa ka anyị ga-aba tata. N'izu gara aga, anyị ma na anyị ji mmegbu wee bata, na mmegbu adịrọ mma. Tata anyị ga-enebakwa anya n'ife ọzọkwa dịkwa n'ime okike, maka na nneda anya mmadụ, ndị Igbo si na mmadụ ịkpọ agha ya mkpọmkpọ agha, ife onye nwe adịlịa mkpa, ife onye nwe atụlịa n'anya. Ndị mmadụ ewelia wee ndị mbịambịa ewelia kpoo ntụ n'imiekwa. Ka anyị ghọta n'Igbo gwala anyị na onwero ife a na-afụrọ ka eme na abụrọsọ ọnwụ. Ya na n'ime Igbo na-enwelụ azịza, enwere asịsa ife ọbụla ife na maka ife esi ike, enwere asịsa ya. Sọsọ ọnwụ ka Igbo na-enwere asịsa maka. Nke a kpatara na akụkọ m ga-eji bata tata ga-akpatụ aka na asịsa Igbo mkpa, kpatụkwa aka na ofu mmegbu, maka na anyị nọ n'okike. Okike anyị nọ na ya na-akọwala anyị gịnị? N'oge gara aga anyị kwu maka ana. Ozi m ji bịa tata kpọmkwem, isiokwu m bụ ụwa ọma. Ụwa ọma ya bụ na okike ụwa ọma ka anyị na-ekwu maka ya, ka m na-ekwu maka ya taa. Ọnya ka m ga-ejikwa wee were akụkọ iro nwata nọ n'ime akụkọ iro a. Afịa bụ gịnị? Chelụkwanụ. Afịa bụ nwa bịala ụwa ọma. Ya nọ ya ka anyị ga-eji wee na-aga tata. N'izu gara aga, anyị kwu maka eze na ndị inyom ya, ebe nwata na-abụ abụ nkịta eze chọba mụ nya nyalaka, nkịta eze chọba mụ nya nyalaka, nna m eze tili iwu nya nyalaka, amụta nwoke kubata nya nyalaka, amụta nwanyị etufue nya nyalaka, amụta mụ tufue nya. Mmili bụ jem n'ukwu nkwụ nya nyalaka, agadi nwanyị tụtụlụ nya nyalaka, odibe eze onye ilo nya nyalaka, nkịta eze onye ilo nya nyalaka, ndị be eze ndị ilo nya nyalaka, nna m eze onye ilo nya nyalaka. Izuwenu ka mmụlụ gị zezemuze, ka mmụlụ gị ze, ka mmụlụ gị na-adụ aka gị zezemuze, na-adụ ọkpa gị. Igbo na ọ bụrụ nne m, Igbo na ọ bụrụ nne m. Nwata nwanyị tinye aka n'ọgọdụ zemalọgọdụ zemalụzele zezemuze, ka mmụlụ gị zezemuze, biko ka mmụlụ gị, ka mmụlụ gị na-adụ aka gị, ka mmụlụ gị na-adụ ọkpa gị. Igbo na-ekwonụ nne m, Igbo na ọ bụnụ nne m. Nwata nwanyị tinye aka n'ọgọdụ zemalọgọdụ zemalụzele zezemuze. Ọ zezemuze ka anyị ji ya na nyalaka ka anyị ji wee tụsaa ozi nweta n'izu gara aga. Tata, ozi m ji abịa taa bụ gịnị? Ụwa ọma. Dịka m si kwu maka gịnị na anyị nọ na okike, onwero ife ga-eme ka ekwue maka okike ma ọ bụ na ekwuro maka gịnị? Maka ụwa, maka ana, maka ana anyị nọ na ịgụ iji nkọwa ọgụ ọnụ wee tụsaa okike ụwa nke ndị Igbo. Anyị gụgide ya bụ ntụsa ọgụ ọnụ wee lue n'ili. Akwue n'ili bụ ịnaghachi ịlaghachi na mmụọ, ma nọọ eje echi ya na ọ bụrụ ofu ụzọ nọọ ịlọ ụwa, ịnọ ịnyọ ụwa, ịlọ mmụọ, ịnyọ ụwa, ịlọ mmụọ, ịnyọ ụwa, ịlọ mmụọ, ịlọ mmụọ, ịnyọ ụwa ya na a ga-echi ya kwa. Nke a kpata anyị ji wee na-ekwu maka gịnị? Ya bụ okwu m na-ekwu na ọbụnadị ọgụ ọnụ ka Igbo ji wee kọwaa okike ụwa nke ndị Igbo na 11. Fakpọlia 11, fakpọlia ofu. Onwe kpata afa ji kpọọ onye ofu. Anyị ma na a na-akpọkwa ya 11, mana 11 anyị na-ekwu maka ya bụ okike na onwe ya bụ ili etinyela ofu, 11, dịka ndị Igbo si akọwa okike ụwa nke fa, iji ọgụ ọnụ kọwa okike ụwa nke fa. Ya na 11 fa na-akpọ ofu, fa ji mee ka ịghọta na ife fa na-ekwu ebe a bụli abụọ. Ife fa na-ekwu ebe a bụ abụọ, ofu na ofu ya ili, maka na ili na-anaghachi, ọ na-alọ, ọ na-alọ mmụọ, ọ na-anaghachi na mmụọ. Mana ofu ka anyị ma, ofu ka anyị ma bụ okike na onwe ya, onwero ife ọzọ. Okike ya, okike ofu ka anyị ma bụ nyanwa bụ chi ukwu ndị Igbo. Mana anyị ma na ndị Igbo akpọrọ ya afa, ndị Igbo akpọrọ ya Chukwu, kama nọ n'ikpeazụ, in the 16th century, ka ndị Igbo wepụtara afa a na-akpọ Chukwu wee baa okike. Mana Igbo kpọlie ama ama amasị amasị ọnya bụ ife niile fa wee wele ofu wee represent anya, fa wee wele ofu wee ziko etu o si dị ya. Na fa na-ekwu maka 11, na ife a na-ekwu bụ na anaghachikwana na ili bụ ili na ya bụ ofu, nke bụ gịnị? Okilikili, nke bụ ofufu. Mana ọ bụrụ na ofulefu nọ ife elili eli, ife elili eli na nnaghachitie enye anyị 11. 11. Ya na 11 a bụ gịnị? Ofu na ofu mele ịbụa, maka na ịbụa ka a na-ekwu ebe a kịta. Mana anyị ma nọ na ana ka anyị na-ekwu maka gịnị? Ana ka a na-ekwu maka ụna mmụọ. Ebe a ka anyị nọ wee tụsasịa ya, wee bịa kịta anyị kọwa maka 11. Anyị wee kwuo na ana bụ nyanwa, bụ nyanwa bụ gịnị? Eze ọmụmụ. Eze ọmụmụ nke a na-akọwa na onwero ife dị ka ụwa ma ọ bụ na ọ bụrụ ana. Onwero ife dị ka ụwa ma ọ bụ na ọ bụrụ ana. Ya ụwa nke mụ na gị na-aghọta, ụwa nke a mụ na gị nọ kịta, ma ọ bụ na ọ bụrụ eze ọmụmụ bụ ana, ma ọ bụ na ọ bụrụ eze ọmụmụ bụ anị. Ọnya ka fa ji kpọọ ọnya oke nwanyị, ọnya ka fa ji kpọọ ọnya eze nwanyị. Ya na eze ọmụmụ a bụ ana. Ana anụnwa bụ eze ọmụmụ, nyanwa bụ di ọmụmụ. Ọ ka anyị wee ghọta ka okike ụwa nke ndị Igbo si wee bịa. Okike nke ụwa asị ụwa nke mụ na gị na-afụ anya, ụwa nke mụ na gị nọ na ya, maka na ili eligo na mmụọ, anyị amarọ maka ya na anyị anọrọ na mmụọ. Ife anọ bụ na ndụ. Ya na ụwa anyị na-ekwu maka ya bụ ụwa dị na ụwa ndụ, ụwa Igbo, ụwa Igbo na-afụ anya, ebe a na-alụ ụlọ, ebe a na-anụ nwaanyị, ebe a na-amụ ọmụmụ, ebe a na-enwe ebe ife niile na-eme, ebe ife afụla anya na-eme, ebe anyị nọ dịka ndụ n'onwe ya. Ya na eze ọmụmụ ọnyanwa kpata anyị ji ekwu maka okike, okike nke anyị na-afụ anya. Ewezuga ya, onwero ka anyị nọ n'ebe a na-ekwu maka okike. Onwero ka m bụrụ onye mbụ, onwero ka gị nwa bụrụ onye ịbụ, onwero ka obodo ịdị, onwero ka ị na-azụ afịa ị na-azụ, ma ọ na-alụ ọlụ ị na-alụ, ma ọ na-amụta ndị ị na-amụta, maka na ị nọrọ na ndụ. Ya na ịma nọ na ndụ na-akụ maka mmụọ. Na ụwa a na-ekwu maka ya bụ ụwa ndụ. Ana ụwa ndụ anyị na-ekwu maka ya bụ maka gịnị? Maka di ọmụmụ, maka ana onye kasị mkpa na ife niile, onye kasị mkpa n'ife na okike niile Igbo na-akọwa maka ya, maka na ebe a ka ife niile na-eme. Ọ na ana, ana bụ na ife niile na-eme, ana bụ na ife niile na-apụta ife, ọ ana bụ na ife niile pụta ife, ana bụ na ndụ, na ndụ bụ ife a na-afụ afụ, bụrụ ife a dị adị, bụrụ ife a na-ekwu ekwu, bụrụ ife a na bụrụ ife a na-eme eme. Ya na ọnyanwa bụ di ọmụmụ. Di ọmụmụ a na-ekwu maka ya, ofeke Igbo, ofeke Igbo kịta ekwue di, ofeke Igbo echee na a na-ekwu maka nwoke, dịka oge a na-akụwa maka okpu amụma ọmụmụ. Onye na-aghọtara ofeke Igbo ama nghọta ife anyị ji akpọli ya okpu amụma. Oge m na-akụwa maka amụma, etu esi wee tinye ya bụ okwu, kpụọ ya eze nwanyị, kịta na-akpụ ya di ọmụmụ. Ya na di abụrụ maka oke, di gbasara oke, di gbasara nwunye, maka di abụrụ husband, maka na etu a ka ofeke Igbo ga-esi ghọta ya na di bụ ife gbasara nwoke, nọọ nwoke na-abụ di. Di bụ okwu ka ọ bụ ịma njinwu bekee kọwaa asụsụ Igbo, maka na bekee bụ oyilu, na ife eyilu abụrụ nyanwa bụ na ọ bụ nyanwa. Mmadụ abụrụ man for na bekee, di abụrụ husband na Igbo, na bekee. Igbo kwue di, ịma nji ekwue maka husband na bekee, maka na fa dị iche, ife a na-akọwa dị iche. Ya na di ọmụmụ adịkpọ a na-akpọ okike ụwa, a na-akpọ gịnị? Eze ọmụmụ. Ife eji kpọọ onye eze ọmụmụ di, ife eji akpọ ya di bụ gịnị? Maka na onye a bụ ọkachamalụ maka ọmụmụ, onye a bụ isi ọmụmụ, ọkachamalụ, ife nwa bekee na-akpọ adept, adept, ọkachamalụ, dịka a na-ekwu maka di abịa, di abịa, dibịa, ọkachamalụ ife gbasaa abịa, Ife gbasaa akọ na uche, ife gbasaa okike, okike ọkachamalụ, dịka a na-ekwu maka dinta, ọkachamalụ ịchụ nta, ọkachamalụ ịchụ nta. Ụmụaka na-esikwa ọnya ngwele. Ụmụaka na ndị ọzọ na-eje na-esi ọnya ngwele, na-akpa njuna, mana fa abụrọ dinta. Fa abụrọ dinta. Fa ejiri ịchụ nta, ejiri ịchụ nta mere aka ọlụ. Ọ bụrụ fa bụ ọkachamalụ ga-abụ fa baa n'ọfịa, fa amalụ ka fa ga-esi jide agụ. Fa baa n'ọfịa, ka fa amalụ ka fa ga-esi wee jide enyi ya. Na dinta bụ nta, ịchụ nta bụ ọlụ a. O wee bụrụ ife ọ na-eme na-emepụta ya karịsịa, ya ka o ji bụrụ dinta. Maka na Igbo, ofeke Igbo ada aghọta asụsụ ọ na-asụ. Ọ nke akpata na ofeke Igbo na-eche n'ụwa Igbo na ụwa Bekee bụ ofu. Fa bụrụ ofu. O nwere ife jikọ ụwa na-aba. Fa dị iche iche. Ọ ga-enwe ebe fa nwee ike ịnọkọtakwa jekọọ, mana n'imie n'imie, fa bụrụ ofu ụwa. Ọ bụrụ ịma nji asụsụ Bekee na-akọwa Igbo, dịka ndị na-aza Ijeọma, ọ pụta iju anya, kedu afa ya? Ọ sị na afa ya bụ Good Journey Ikechukwu. Ọ sị na afa ya bụ God's Power. Ife dị na-abụrụ nkọwa afa, ọ bụrụ nkọwa nghọta, nghọta omimi Igbo ji nye ya bụ afa ya. Na ịma njinwu Bekee kọwaa kọwaa Igbo. Di abụrọ maka nwoke, di ana, ọkachamalụ ntọala. Ebe a ka anyị ga-enwe ike iji wee nye nkọwa ime ka anyị ghọta na di abụrọ maka nwoke, na di bụ onye ọbụla, ma nwata ma okenye, ma nwoke ma nwaanyị, bụ ọkachamalụ n'ife a na-ekwu maka ya. Ọ nke akpata na ịbịa na ụmụnna, ụmụada nọ n'ụmụnna bụ di ndị nwanyị ụmụnne fa nwoke nụtalụ n'ime, nụbata na befa, nụbata na compound fa. Ụmụaka, ụmụnta, ma nwoke ma nwaanyị nọ n'ime fa bụ di nwaanyị anụbata na compound fa. Maka gịnị? Na ọfanwa bụ ndị bụ ndị nwe ana, ọfanwa bụ ndị nwe ụmụnna. Onye anụbatalụ bịa wee nọnyelụ fa, fa wee bụrụ di ya. Na di abụrọ maka etu ọ ga-esi ndị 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 na-aghọtara uche omimi, ndị chee n'ụwa Igbo bụ ụwa nwa Bekee, etu akafa ga-esi wee na-eche na a na-ekwu maka di nọ ife ọ bụ ya. Na di ọmụmụ, di ọmụmụ a na-ekwu maka ya bụ ana. Di ọmụmụ bụ ana. 12, 11 anyị na-ekwu maka ya bụ okike, bụ okike nke bụ ofu na ofu, nke anyị ma na fa na abụ bụ gịnị? Abụọ. Kedu ife anyị ji ekwu maka ife a? Ka anyị wee ghọta na okike ụwa nke ndị Igbo, na ife ọ na-ekwu maka ya bụ ana. Ife ọ na-ekwu maka ya, ife Igbo na-akọwa, mbido ịkọwa okike ụwa nke ndị Igbo, ị ga-aghọta na ana. Ọ nke akpata na ana ka Igbo ji wee mele ife niile. Gwa anyị nọ ntọala, gwa anyị nọ iwu ana, gwa anyị nọ nsọ ana, gwa anyị nọ omenala, gwa anyị nọ ọdịnanị. Maka na ndị Igbo kwu sị n'ọnwa anị nwe egwu, n'ọnwa anị nwe egwu, ka ịgbasie okwu ike na anị, n'ọnwa anị nwe egwu. Ọ bụrụ na ị nwere anị, iya eko n'elu aghala egwu, aghala igba egwu na anị, anyị agba n'elu ya. Na okike anyị na-ekwu maka okike, ka anyị ghọta nọ nọ n'enu ana, ana nke, ana nke pụtala ife, ana nke anyị na-afụ anya. Ọ ebe a ka ife ndị a niile na-eme. Maka na anyị na-akọwa maka 11, 11, maka dịka m si kwu na mba niile dị n'ụwa nwere nkọwa ụwa ka fa si wee Okike si wee bịa na ọbụna adụ Igbo nwelụ ife dị iche iche fa ji akọwa okike ụwa nke fa, iji wee ghọta na okike ụwa nke ndị Igbo abụrụ nke ndị na-akpọ isi naanị kụzilu fa, ọ bụrụ nke ndị na-akụ isi n'aja kụzilu fa, ọ bụrụ nke ndị na-ene anya n'ọdịda anyanwụ ma ọwụwa anyanwụ kụzilu fa. Nke a bụ nke Igbo kpọmkwem n'echiche na nghọta Igbo. Ọnya ka fa ji wee welụ ọgụ ọnụ kọwaa okike ụwa, welụ nni fa na-eli eli kọwaa okike ụwa, welụ afa dị afa anụ niile dị n'ọfịa kọwaa okike ụwa. Ya nọ ife niile ị na-achọ na ịmụta etu Igbo si wee kwụlụ dị n'ife ị na-eme kwa ụbọchị kwa ụbọchị, kama nọ na uche anyị ada akpakọ ọnụ, uche akpakọrọ anyị ọnụ, maka na nwa bekee bịa were ife a na-akpọ catapult wee kụsa akọ na uche anyị. Akọ na uche wee bụrụ ife akụsara akụsa. Anyị chee na ife anyị na-achọ dị n'ọta aka, lofue na ọ dị anyị nso. Ya na abụọ anyị ma na ọnyanwa bụ 11, 11, 1 and 1, na abụọ bụ mgbawa ofu. Abụọ bụ mgbawa ofu. Maka gịnị? Na ofu Igbo na-ekwu maka ya bụ complete ife niile bụ okike nke ịfụrụ anya na okike nke na-afụrụ anya, ka Igbo kpọrọ ama ama, amasị amasị. Mana ka fa wee tinye akụkọ ụwa nke fa ka ọ wee gbado ụkwụ n'ife ndị ọzọ na-akọ, ama ama, amasị amasị a tata Igbo na-akpọ ya Chukwu, Chi ukwu. Nke a bụ asụsụ fa wetara ọfụ. Ọ maka chi ukwu a ka Igbo ji wee gagharị ụwa niile wee nye ndị ụwa ndị ọzọ chi ukwu, ndị ụwa ndị ọzọ wee nwee chi ukwu. Ya na ụwa ọbụla na-agwa anyị maka God, ka ịghọta na mmalite God fa na-ekwu maka ya, maka na fa enwero chi ukwu, na fa aghọta, fa enwero nghọta na nkọwa okike. Ọ site n'ọnụ ndị Igbo ka fa si wee nweta nke a, fa wee kpọba, tinye ya afa, afa ga-abalụfa. Mana afa a na-abalụfa, o nwero nkọwa n'asụsụ fa. Mana Igbo na-asụ nke ya, onwe nkọwa n'asụsụ nke ya, maka na nke a bụ mmalite ya. Nọọ mgbawa mbụ a ka anyị na-ekwu bụ okike. Ya na mgbawa mbụ n'ime mgbawa mbụ na mgbawa mbụ ekoro n'elu, ọ dabara na mmiri, ọ na-ana ka ịfụli ya, ọ na-ana ka ịfụli ya. Ọ nke a kpata na a na-asị na ebule egwu ghara ana. Nke a bụ okwu ofeke ga-eche na a na-ekwu maka ibule egwu na-agba naanị. Ee, Igbo na-agwa anyị na ọ na-ana ka ife niile na-eme, na ọnwa anyị nwee egwu. Ewezuga anyị, onwero ife ọzọ. Ewezuga ana, onwero ife ọzọ, maka onye a bụ di ọmụmụ, onye a bụ di ọmụmụ. Ife ọbụla ị na-afụ anya niile ụwa, ma mkpụrụ osisi, ma osisi kwụ n'ọfịa, ma anụ ọfịa bi n'ọfịa, ma mmadụ ị na-afụ anya, ọ na-ana ka ife ndị a niile si gbawapụta. Ọnya ka o ji bụrụ di ọmụmụ. Ya na okike na onwe ya bụ ikewapụta. Okike bụ ikewapụta, maka na ọ bụ na mbụ agbawara, onwero ife ọzọ ị ga-afụ, onwero ife ọzọ ga-apụta. Ya na okike bụ ikewapụta. Ikewapụta bụ ikewapụta ife. Ife bụ dịka esi malụ na Igbo na-akwụ nwata mala agwụ, nwata mala agwụ gaa ma na ọgọdọ. Ya na ọgọdọ enyero ya wisdom, ọgọdọ enyero ya amamife. Na mmadụ yi gold, yilu lace, yilu george, yilu nke a, yilu emere ya ka ọ bụrụ onye ma ife. Na ịma ife site na agwụ, bụrụ akọ na uche. Ya na ị na-ekwu maka ikewapụta ife, ka ịghọtakwa na okwu ezola ezo, ka ịghọtakwa na okwu a na-ekwu ekpuchila ekpuchi, maka na Igbo dị ka ngwugwu. Ịtọghepụ nke a, ịfụ nke a; ịtọghepụ nke a, ịfụ nke a; ịtọghepụ nke a, ịfụ nke a. Ya na ịpụta ife Bụ ikewapụta okike, ịgbawapụta okike, ịpụta ife. N'ebe afọ ọ na-apụta ife bụ ana ya nọọ ike ana ana ọ ike ana ka ife ndị a niile ji pụta wee na-akpa agwa dịka fa si akpa. Osisi na-akpa agwa dịka osisi, anụ bi n'ọfịa na-akpa agwa dịka anụ bi n'ọfịa, na ụdị na ụdị na etu ọbụla fa si dị. Mmadụ na-akpa agwa dịka mmadụ, anyanwụ na-akpa agwa, ọnwa na-akpa agwa, maka na anyị nọ n'ebe a na-enejelu fa. Ya nọ n'ọnwa okike a ka anyị nọ n'ime. Ọ na ịkọwa okike a, chelụkwanụ bikonu. Ọ na ịkọwa okike a ka anyị nọ n'ime, wee chọọ iji ya wee welụ akụkọ iro dị iche iche wee na-abịa ka anyị wee na-enwe nghọta, maka na ọ bụrọ sọsọ ofu ụzọ ka anyị ga-esi wee na-enye nkọwa ife anyị na-akọwa. Ya na ebe a ka m ga-esi wee baa na iro m ji maka ya wee nji chọọ ikwu maka taa ife m bịa ikwu tata. Iro nchọ iji wee mee ka ife m na-akọwa tata ka m malụ ma ma ga-enwe ike ịbọnyekwu ya aja n'ukwu ka anyị wee nwee ike ịdị na-enwe ịdị na-aghọta ife m na-akọwa. Na anyị ma na okike ụwa nke ndị Igbo na Igbo ekwugoli sị na ife a na-afụrọ ka emebu ọnwụ. O nwerọ ife Igbo na-enwerọ ụsa. Ife ọbụla Igbo nwere ụsa. Na Igbo enwerọ ụsa bụ na Igbo akara wee chọọ inwe ụsa. Igbo chọọ inwe ụsa, Igbo ga-enwe ụsa, maka na o nwerọ ife Igbo na-enwerọ ụsa, maka na etu a ka fa si gbawapụta n'okike dịka ụmụ ana. Ya na ndị Igbo na-asị na o lulu ofu oge, ofu oge wee lue. O lulu ofu oge, ofu oge wee lue. Ọ ka anyị nwa si amalite akụkọ nke anyị. Di na nwunye wee dị nnọọ. Nwatakịrị bụ nwaanyị, mgbe ọ na-eto, ọ nwa maala ife, ọ nwa eche na ọ ma ife, ọ nwa eche na o tolugo ịnụ di. Dịka Igbo si wee ghọta na ọmụmụ bụ isi ife niile, na njem di, njem nwaanyị ịna na di, nwaanyị ịna na di bụ maka ọmụmụ. Ọ bụrọ na nwaanyị n'ala Igbo ama nọ na be nna ya na-amụ ọmụmụ, kama na-etu a ka Igbo si ebugharị ụwa nke ndị Igbo, ka mba na mba wee na-enwe mmekọ, ka udo wee dị, ka ịfụnanya wee dị. Ọ mmadụ ka Igbo ji agba ndụ. Ọ mmadụ ka Igbo ji agba ndụ, agbaa ndụ ezinụlọ, gbaa ndụ ụmụnna, gbaa ndụ obodo. Ọ nya ka a ga-eji bịa wee gbaa nkwụ, ebuche ego, akụsịa aka, ma ajụ ese, ajụsie ese, jụta ese, ọ bụrụ na ebe a na-eje dị mma, ọ bụrụ na ebe ya abalị isi bala agụba, ọ bụrụ ebe ya abalị nwoke balụ nwaanyị. Mgbe a bịa kụsịa aka, ewee nabata nwoke na-abịa, ewee bịa jụọ nke nwaanyị na ọ na-eje, ọ chọrọ ije ije dị n'ebe a na-ekwu maka ya. Maka na ụwa nke ndị Igbo adị akwanye nwaanyị ịnụ di akwanye, ọ dịrọ ka ụwa nke ndị ọzọ. Na ụwa nke ndị Igbo, ọ nwaada na-anụ di onye ajiji onye aji mma na mbụ, ọ nyanwa ga-asị ndị be fa, fa nabata onye abịa ịkụ aka na ya ma na ya sị ya bịa, maka na onye na-abịa, onye na onye a na-amara ọbịa ịkụ aka, ọ da akwado akwado so nyanwa na anyị Igbo ga-ezighachi azụ, sị ya mba, na ọ bụrụ ka esi eme gị na-aba ka ị na-etigha azụ, gị kpọlụ ofu onye okenye na be unu wee chighata. Ya na nwoke chighata kpọta ofu onye okenye mgbe a ka a na-ekwu maka ịkwa ka ọ na-abịa ikwu na ọ nwee ife nya afụ n'ebe anya dị ya mkpa. E wee jụọ nwata nwaanyị, ọ sị gaba n'iru, ọ sị ee, sị gaba n'iru. E wee gaba n'iru. Ya na ife nna niile ka emesi ka Igbo si eme meluo ife ka Igbo si emelu ife. Nwaada wee binie uri wee naa na di. Ọ nọkwa na di a o mgbe arọ gaa, arọ naabọ gaa, arọ ịtọ gaa, arọ ịnọ gaa, afụrọ nwa, afụrọ ọmụmụ, o nwerọ ife afụ. Ọ bụlụ ya ife mwute, ọ bụlụ ya ife mwute ka ọ bụ, maka na ọ kwesịrị na ọ ga-eme ife o ji bụrụ nwaanyị ka o wee zuo oke, maka na ije dị ka ọ jee ka ọ jee mụta ọmụmụ wee tinyelụ na ndị die, mana afụrọ ọmụmụ. Mana nwata nwaanyị a anụ ana di, agwa ya gbanwee. Ọ kpọtalụ nwa odibo ya na ya bi, o welu nwa odibo a ya na ya bi na-eme ife dị iche iche, mana ụmụazị na nyanwa na-achọ nwa, na onye na-achọ nwa kwesịrị ịfụ ụmụazị n'anya. Mana anyị afụgo ka o si dị n'ala Igbo nke kịta, maka na anyị na-akpatụ aka maka okike ka anyị wee ghọta na ife dị si na gboo wee na-eme. Ọ ana ka anyị fụ bụ okike bụ chi Igbo na Igbo na-amụ, na-azụ, na-egbu. Ọ nya na-amụ, ọ nya na-azụ, ọ nya na-egbu. Ọ nya ka o ji jide kulu nwa n'aka ekpe, n'aka ọmụmụ, welu mma n'aka nni. Mma o ji n'aka nni bụ gịnị? Ọ mma agha, ọ mma o ji edeliver justice, ọ mma o ji kwudo n'ogu, ọ mma o ji egbu ife ọbụla bịa ime ka nwa ya dapụta na ife. Ọ ofu mma ka o ji mee na ife ọbụla bụ iweta nni, ịkụta nni, ịdị uchu ya. Na nne anị bụ eze ọmụmụ, bụ eze nwanyị. Ife ada akọ n'ebe ọ na-adị na eze ga-eme ife o ji bụrụ eze. Eze ama na-ayọ nni ayọ. Ya na eze nwanyị ọ bụ, o zuru oke, o zu ka eme ekpunye okpu amụma, kpunye okpu eze. Mana ofu ana ga-abụ nwa ya, nwa afọ ọ na-echekwaba nwa olie nwa, maka na ọ na-ana ka ị ga-eni. Igbo adịghị atụnye na mmiri, Igbo adịghị agba ọkụ ghafue ntụ. Mana ịgbagodo ọkụ ghafue ntụ, emesịa ife niile dị n'elu mesịa, iwu bụ na ọ ga-ada n'anị. Ịtụnye ya na mmiri, emesịa ife niile a sie n'elu mmiri mesịa, iwu bụ na ọ ga-edebanye n'anị. Mmiri nwere ana, ọ ga-aba n'ana mmiri. Ya na nwanyị Igbo, dịka anyị si ghọta na oke na nwunye, dịka anyị si ghọta na nkụzi nke anyị, na nkọwa nke anyị si n'oge gara aga, na Igbo na-azụ nwa, na nwa Igbo maọbụ oke maọbụ nwunye, na nke ọbụla dị mkpa ịbụa, oke na nwunye, oke na nwunye na-azụba oke. Mgbe nwa oke a ga-eji wee lu arọ 10, arọ 11 wee lu arọ 15, mgbe a ka a ga-eme ka ife o ji bụrụ oke, ka omume oke ya gbaa ife enu, eweba omume nwunye. Etu a ka ọ dị, a na-azụ nwunye, a ga-eme ka ife o ji bụrụ nwunye gbaa ife enu, ewepụ ife o ji bụrụ oke n'akụkụ. Ya na o nwere agwa a na-enebe anya n'aka nwanyị, n'aka nne na-amụ ọmụmụ, na ọ ga-enwe obi ebele, na ọ ga-enwe ịfụnanya n'ebe ụmụazị ndị ọzọ nọ. Mana ọ bụrụ ife anyị na-afụ na kịta, maka na ife anyị na-afụ tata n'ala Igbo bụ ụmụ nwaanyị gbara oke. Anyị na-afụ ụmụ nwaanyị gbara oke. Anyị na-afụ ka ndị mmadụ na-asị, mụnwa si ekwue, okechi m. Oke chi m, chi ya abụrụ oke. Chi bụla oke, ịma na nsogbu ga-adị na ya. Chi gị ga-abụ nwunye, chi gị ga-abụ nwunye, maka na ọ bụrụ na ị bụ nwaanyị, chi gị ga-abụ nwunye, maka na nwunye a na-ekwu maka ya bụ gịnị? Nnekwu. Nnekwu, nnekwu ka eji eme gịnị? Nnekwu ka eji ebi okwu, nnekwu ka eji ekpe udo. Ọ nke akpata na nwaanyị na-ana uri, na-ana uri na be di, enye nnekwu ọkụkọ. Ọnya ka ọ ga-eji wee nwuchi, maka ọnya ka ọ ga-eji wee mụta ọzụzụ. Ọ nnekwu ọkụkọ a ka ọ ga-eme olue na be die, ọ na-azụkwa ya, wee na-amụpụta nwa, nwa ya na-amụtakwa nwa, nwa nwa ya na-amụtakwa nwa. Ebe a ka akụ Igbo si malite. Ya na ife m ji akọwala ife niile, ife ndị a niile bụ maka na gịnị? Na fa niile gbakọtala ọnụ, fa niile nwere mmetụta n'ebe fa dị, maka na o nwere ife bụ ọzụzụ, nwee ife bụ ozuzu. Na nwaanyị Igbo, nwaanyị na-je uri na-amụta nwa, na o nwere agwa ọ ga-akpa, o nwere omume ọ ga-eme, o nwere ka ọ ga-esi wee bi. Mana nwaanyị nụnwa anyị na-ekwu maka ya, ọ na ụdị mana ọ gbara oke. Anyị adịghị ekwu maka oke nwaanyị dịka gịnị? Eze nwaanyị, eze ọmụmụ bụ oke, mana ife o ji bụrụ nwunye julie na-arụ. Nwaanyị nke a gbara oke, ọ gbara oke na ọmụmụ na imetụta, maka na anyị ma na ụmụ ana bụ ụmụ ana, dịka ana si, iwu ana si dị. Ịma nje n'ọfịa maka na iji nnukwute egbe just gbala agụ debe, onwero ife iji agụ eme. Ife ọbụla ị ga-eje n'ọfịa welụ ga-abụ ife ga-abalị ulu. Ọ bụrụ na ime ya nke a ọ na-abarọli ulu, imego nsọ ana, imego ife ana na-asọ, maka na ife ndị a niile fụ n'ọfịa bụ ụmụ ana. Ya ọ bụrụ na agwọ anọchiri ụzọ gị, ọ bụrụ na agwọ anọrọ n'ụzọ gị, kedu ife ị na-abalụ n'ọfịa na-achọ agwọ na-ada achọghị? Ọ ifu a ka ọ na ọ nọ n'ụzọ gị maka ifi na ọ ya ataghị ka ị nwee ike iji wee gbuo. Mana ọ bụrụ na o nwere ife gbasa gị na agwọ na-abịa na ọ ya atara, ịma mgbue, maka na ife ndị a niile bụ ụmụ ana. Ya na ofu ike a gị nwa nwee iji nọdụ, iji bụrụ mmadụ, ofu ike a ka osisi nwee. Ọ bụrụ na ịda akwado ịlụ ụlọ, ọ bụrụ na ịda akwado ịlụ ụlọ, ọ bụrụ na osisi kwụna n'ọfịa anọrọ ebe ị ga-alụ ụlọ, ịma jọ ịbanye ebe a just igbupue, maka na ọnụ ka a na-abịa kwụla ebe ọnụ na ka a ya egbu ekwula ebe ọkwụ. Ya na ife niile dị n'Igbo nwere iwu, nwee nsọ. Na Igbo gwa gị na sọsọ ife fa na afrọ ka eme bụ ọnwụ, mana ife niile nwere usoro. Ya na akụkọ ụwa nwa nwatakịrị a bụ ụwa ọma tupu ọ pụta ụwa, ọ ife ndị a niile bụ ife mesi tupu ọ pụta ụwa. Ka nne ya nọ na be di, ọ mụtara nwa, mana dịka nwaanyị na-achọ ọmụmụ, ọ na-aga njem ebe dị iche iche ka o wee nwee ike, ka o wee mụta nwa. O wee luo ofu oge, o jee fụ onye ka malụ, onye ka ya malụ, dibịa gwacha anya ife ọ ya eme, kọwasịala ya ka o ya esi wee mee. E wee mesịa, o wee baa n'ọfịa ebe ọ na-alụ olu ugbo, wee fụ ife agwa anya ka o mee. Kedu ife agwa anya ka o mee? Osisi kwụ n'ọfịa nwere ụlọ ọba, afịfịa kwụsị n'iru be yi nwere ụlọ ọba, afịfịa kwụsị na mgbe ụlọ gị nwere ụlọ ọba. Ọ bụrụ na ọ nwere, ọ bụrụ na ọ nwere ife, ọ bụrụ na ọ bụrụ na ọ kwụ na ọ nọchiri iru mbala, ịrapụ ebe ọ nọ, maka na fa niile nwelu uche, nwee ọnụ okwu, nwee ife fa na-alụ. Ịma nji maka na ọ gị nwa bụ mmadụ welu mma ị na-egbu ife ọbụla ka o si sọ ya. Ọ nke a bụ iwu Igbo, iwu ndị Igbo na-ada tata, dịka anyị si kwu na nwaanyị gbara oke, maka tata na anyị na-afụ na ụmụ nwaanyị na-eje emela ụmụ ụmụaka ndị ọzọ, nwaanyị ibefa mụrụ amụ. Ige ịma nche na nwaanyị ya emenwe, nwaanyị na-akpụ afọ ime, nwaanyị na-ebu nwa n'afọ, nwaanyị na-amụ nwa, ịma nche na ọnyanwa ga-ewelu nwa onye ọzọ welu mkpala pịawalisie anya arụ. Ịma nche na nwaanyị ya emenwe, maka na ị ga-asị na ọ ya ama ụfụ nwa, malụ ife dị na nwa, malụ ka o si ewute. Mana nwaanyị na-amụnụ ọnya ga-egbukwa nke onye ọzọ bọlịa. Ọ ga-eku nwa ya n'aka, kpọta nwa onye ọzọ, ya na nwa ya bụ ọgbọ. Nwa onye ọzọ a na-ejeli ya ozi, okulu nke ya n'aka, ma ọ bụ okulu nke ya n'aka, kpọrọ nwa onye ọzọ ya bụkwa nwa nwa nyanwa mụtakwala ọgbụ ya, debe n'ụlọ. Ndị ọzọ, ụmụ nwoke, ewelu nwa a na-akpa ego n'ụzọ dị iche iche, ma ndị a ga-ele ele ya. Na Igbo na-eme ka anyị ghọta, maka na ọbụrụ bekee wepụtalụ ọtụtụ ife anyị na bekee na-ekwu maka ya tata. Bekee na-akụwa maka ịfụ anụmanụ n'anya, bekee na-ekwu maka egbula osisi. Anyị ma na ụwa ndị oyibo tata, ọ bụrụ na ị bụ onye nọ n'ụwa ndị oyibo, igbu osisi ọ dịka igbu mmadụ. Adị egbu osisi ghaghalị. Ị afụ anụmanụ n'anya, ma ndị nọ na mmiri, ma ndị na-efe n'elu, ma ndị nọ n'ọfịa. Maka na gịnị? Ife ndị a niile bụ ụmụ ana. Ofu iwu a ji ijifa, mana iwu a ji iji ji jifa bụ na onwero ka agụ nọkata fụ mmadụ ka ọ na-abịa bịa taa anya. Onwero ka eke ọgbanogo nni lijuo afọ pụta fụ mmadụ jee jee libie, maka na olijugo afọ. Sọsọ ife ọ na-achọ bụ nke a oyi eli wee lijuo afọ. Etu a ka o sikwa dị n'ebe mmadụ nọ. Ya nọọ nsọpụrụ na ugwu bụ nkwanyelụ nkwanyelụ onye bụ na ụwa dị mma, onye bụ na ife niile ị na-ene anya bụ ụmụ okike. Ma nke anyị na-akpọ gịnị? Ililo. Ililo agbachili ụzọ. Ọ bụrụ na ọ bụrụ na ọ nọ n'ubi akpụghị, ọ bụrụ na ọ bụrụ na ịkọla akpụ ma ọ na-ekọ ji na ana, ịma pụta wele ọgụ na-abọpụsị ya, maka na ọ nwere ndụ. Ndụ a dị mkpa etu a ndụ gị nwasị wee dị mkpa. Ọ bụrụ na ije were ọgụ bọpụ etu agba, ọ bụrụ na ọ bụrụ na ọ nọ n'ubi akpụ ka akpụ iwe meta nri, ịma na ịda n'iwu ana. Ọ nsọ ana ka ọ bụ. Mana Igbo anyị adịghị etinyezi echiche n'ife ndị a niile. Ya na nwata nwaanyị na-achọ nwa, agwasị anyị ife ọ ya eme. Ife niile ọ na-achọ n'uke enu, ọ bụ ole na ọ dị n'uke ana. Kedu ife dị n'uke ana ọ na-achọ? Kedu ife ga-egboli ya mkpa? Kedu ife ga-enye ya nwa? Ife ga-enye ya nwa bụ agbọ. Agbọ, agbọ kwụ n'ọfịa, ukwu agbọ. Ya na mgbe o lu n'ọfịa, etu esi gwu ya, agbọ ọnụnwa, ukwu agbọ nwere ọtụtụ agbọ n'ime ya. Ọ mịzugo, ọ mịjusigo agbọ dọlụ. Dịka anyị si ghọta na ndị Igbo na-afụ ụdala, ụdala bụ nwa n'Igbo. Etu a ka o sikwa wee bụla dịkwa ka agbọ bụlụ dịkwa na ebe agbọ dị. Igbo ji agbọ eme ọtụtụ ife. Fa ji esi nri, fa ji eme efele, fa ji ekute mmiri, fa ejiri ya esi esi. Adị esi, adị eji agbọ esi esi, mana ị nwee ike weli ya wee tinye etinye. O nwere nke fa na-ekpocha, ọbụla nke eji aṅụ aṅụ. Mana nke m na-ekwu maka ya bụ agbọ dị okilikili, o nwere ukwu. Ya na ọ bụ na nwaanyị amarọ nọ agbọ a ga-egboli ya mkpa, o wee jee jide ukwu agbọ gbupụ. Mgbe a gwara ya ife ọ ga-eme, ọma nwezi ike inwe ike, ọma nwezi ike inwe ụsa. Maka na ife isiokwu m ji bịa tata bụ na ife ọbụla Igbo na-eme, Igbo kwuo na ife ọbụla nwere ụsa, ife ọbụla nwere ụsa. Ụsa bụ ife nwa bekee na-akpọ answer, mana Igbo na-akpọ ya ụsa. Ya na onwero ife na-enwero ụsa, onwero ife na-enwero ka a ga-esi mie ọ dị mma, onwero ife na-enwero ka a ga-esi gboo ya, mee ya gboo mkpa, welie wee gboo mkpa. Ọnyanwa bụ ụsa. Ya na nwaanyị a na-achọ nwa kamgbe, ife ga-egboli ya mkpa bụ gịnị? Ukwu agbọkwụ n'ọfịa, ukwu agbọkwụ n'ọfịa. Mana emeda anya, ọ bụ na fa egbupụgo ya bụ ukwu agbọ. Emeda anya, ọ bụ na fa egbupụgo ukwu agbọ. Ukwu agbọ a ga-egboli ya mkpa, ọma mgboli ya mkpa. Mgbe ọ ga-eji malụ na ọnya ga-egboli ya mkpa, mgbe ọ dịgo ọfịa, ọfịabago arụ, maka na o gbugi ya. Mana Chukwu daalụ na akụkọ nke anyị na-akọ na mgbe olu n'ọfịa na ukwu agbọ kwụ nnọọ ma ijue agbọ jue arụ, o wee yọba fa ka esi wee gwu ya ka fa ghọọlịa ya nwa. Agbọ, biko, ya aghọlụ m nwa ka mụ na ilu wee na. Agbọ wee kweta, wee ghọọlịa ya nwa. O wee dị ime, bụ nwaanyị nugo di kamgbe, wee bugide afọ ime, o wee mesịa wee mụọ nwa. Mana dịka m si kọwa, o nwere nwa ya na ya bi n'ụlọ ọ na-emegbu emegbu. Ọ nwa na-ereli ya nwa, ọ nwa ya na ya bi n'ụlọ, ọnya ga-erezili ya nwa, mana ọ na-emegbu ya emegbu. Ka a mụrụ nwa a, aṅụlị na ịfụnanya nwaanyị na-amụtara nwa kamgbe di ya ekpolo olili, ndị ụmụnna zukọ, ewee chesịa wee banye nwa afa. Afa abalị nwa a bụ gịnị? Ụwa ọma. Nwa bịala ụwa ọma, maka na anyị nọ n'okike. Ife anyị na-ekwu bụ maka gịnị? Okike ụwa ọma. Ụwa ndị Igbo bụ ụwa ọma, okike ụwa ọma. Ụwa ndị Igbo bụ ụwa ọma. Ụwa ọma bụ ụwa ogu, ebe ogu na-achị, ebe ogu na-achị. Ogu bụ nne ọma, nne ọma. Ya na ụwa ndị Igbo bụ ụwa ọma. Ọnyanwa ka o ji bụrụ ụwa izu ndị Igbo, ụwa izu ndị Igbo, ebe ife niile zulu. Gịnị ka ọ na-akọwa? Na ebe anyị nwere oke bụ ebe agba, ebe a ka oke dị, mana ebe a ka agba. Nke a na-akọwa na onwero ife gbasara agbasa, na ife kwụla ife akwụdebie, na aka nni kwa aka ekpe, aka ekpe akwa aka nni, na nwoke dị mma na nwaanyị dị mma, na ewezuga nwoke na nwaanyị ama ndị, na ewezuga nwaanyị na nwaanyị ama, ewezuga nwaanyị na nwoke ama ndị, na fa naabọ bụ ozuzu. Ụwa ndị Igbo abụrụ ụwa feminism or feminist movement, ebe nwaanyị na-achọ ka ọ bụrụ equal with nwoke, ma nwoke na-achọ ka ọ bụrụ equal with nwaanyị. Mba, ụwa ndị Igbo bụ ebe ife niile na-akpa agwa. Mma ga-akpa mma ekwu, mma ekwu ga-akpa agwa dịka mma ekwu. Kedu ife o ji bụrụ mma ekwu? Ọ bụ mma ekwu maka na ọnya ka eji esi nri na usekwu, ọnya ka eji esi nri na usekwu. Ejiro mma oge, ejiro mma oge ebe ọkwụrụ, ejiro mma oge ebe ụgụ. Ya na mma ekwu ama nje sị ka anya na mma oge ralụ, maka na mma oge, ife mma oge na-alụ dịwaga iche. Mma oge, ife ọ na-alụ bụ ịsụ afịfịa na igbu ife a na-egbu egbu. Ya na mma oge sị ka ya na mma ekwu ralụ, ma mma ekwu sị ka ya na mma oge ralụ, ịma na fa na abụ na fa aghọtara onwe fa. Maka na onye bụ na fa aghọta onwe fa, fa aghọta na ọ bụrụ ịra ka a na-ekwu nọọ ife na-eme ife ọ kwesịrị imenụ. Nke a na-eme ife ọ kwesịrị imenụ. Mma ekwu fa niile bụ mma mma. Mma ekwu na-eme gịnị? Na-eme ife mma ekwu na-eme, maka eji esi nri n'usekwu. Mma oge na-eme ife mma ogene, maka na ọnya ka eji asụcha ọfịa, ya ka eji akụta ife a na-eli eli. Ya na ife niile nwere ulu fa baa. Ụwa ndị Igbo abụrụ ụwa ebe a na-ekwu maka equality, ka mụ na nwoke dị kwụ, ka mụ na nwaanyị dị kwụ. Mba, nwoke ga oke ga-abụ oke. Unye abụlụ unye, nnu ga-abụ nnu, ose abụla ose. Onwero ife ose na nnu ga na-azọlụ ọrịra, maka na ose bụ ose, nnu bụ nnu. Ose ya na-afụ ka ose, nnu ya na-afụ, nnu ya na-atọ ka nnu. O wee na-adaba ya na fa nwere ọtụtụ aṅụle. Ewee kpọọ ụmụnna ka a baa nwatakịrị afa, ewee banye Ụwa Ọma, nwa bịalụ ụwa ọma, maka na ụwa ndị Igbo bụ ụwa ọma, ogu centered universe. Ya na anyị nọ n'okike, anyị na-akụwa maka okike. Nke a bụ okike ụwa nke ndị Igbo, okike ụwa ọma, maka na ụwa ndị Igbo bụ ụwa ọma. Ya na-afa aba nwata Ụwa Ọma, o wee na-eto. Nne ya wee na-ejekwanụ, na-apụ n'ụtụtụ jee na-akụta ife anyị eli, na-azụ afịa, na-eje olu ugbo, na-azụta. Mana ọ pụbazịa, ife niile a ọ na-eme odibo, odibo a na-eme ya nwa a. Ife niile a na mkpọli niile a ọ na-akpọli odibo, odibo a na-eme ya nwa a. Ka nwa a na-eto, nne ya pụba jebe afịa ma ọ jebe ọlụ ugbo, mmegbu niile ọ na-emegbu odibo, odibo a na-eme ya nwa. Ọ nke a ka anyị ji ghọta na ọ ife ọjọọ ka ọ bụ nwaanyị ji ọmụmụ ịbụ ajọ mmadụ, maka elofuna nọọ ndị anyị na-eme ife ndị a ị na-eme gị na fabi n'ụlọ ka ị ga-arapụkwala ụmụaka anyị. Mana ụmụ nwaanyị ada eche maka ya. Ụmụ nwaanyị kịta ada eche maka ya, maka na ife dị na nwaanyị, ife o ji bụrụ nwaanyị bụ na ọ na-atụ, ọ na-amụ, ọ na-azụ, ọ na-egbu. Ya na ọzụzụ nwaanyị bụ ịzụa ka ọ nke akpata na ndị Igbo si na ọtụtụ ife ka nwaanyị ma na-eme, ka e wee dee akpanite na mmụọ oke, ka ọ wee dee agba n'oke. Igbo si na nwaanyị ama nsụ nri. Ya na esibe ji sisi ejiji ghee, etinye ya n'ikwe, nwaanyị akpọọ nwoke, nwoke asụ anya. Igbo si na nwaanyị ama nwa nkụ. Maka gịnị? Na ife a bụ ife na-akpanite mmụọ oke. Ọlụ siri ike, ọlụ siri ike na-akpanite mmụọ oke. Mmesịa chọpụta oge m na-eje akwụkwọ nwa bekee na nke a bụ eziokwu, na nwaanyị kwesịrị ịdị na-eme ife dị nlo ka o wee dị nlo, maka n'ime nwaanyị bụ oke. Mana nwaanyị gbuo oke, ọka nwoke wee bụrụ ajọ mmadụ. Nwaanyị gbaa oke, ọka nwoke wee bụrụ wee gbaa ajọ. Ị na-ajụ, ọ bụzikwa nwaanyị na-atụ, nwaanyị na-amụ ga na-eme ụdị omume a? Ọ ga-eme, maka na etu aka okike ụwa nke isi dị. Ya na ka ọ na-emegbu nwa nwata, nwatakịrị ya emegbu n'ụzọ dị iche iche. O jebezie alụ, nwatakịrị na-echi nwa ya ọnụ naanị etu esi echinye nwa ọnụ naanị. O wee luo ofu ụbọchị, nwatakịrị nwa amụrụ ọfụ, ọ na-aga na-abụ abụ. Abụ a okwukwu ya bụ tụmangwe. Ka ọ kanitegala arụ, nne ya jebezie, pụbazie, rapụrụ ya na odibo. Odibo mechacha anya ife niile ọ ya emie, o jee n'akụkụ, jee nọlụ na-ebe akwa, na-abụ abụ a na-abụ kịta. Ifunu ya na-ekwe bụ tụmangwe. Sị, nne na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma tụmangwe. Nna na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma tụmangwe. Enyi na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma tụmangwe. Nwaoru na-akpọ m agwe agba ekwutelu n'agụ tụmangwe, nwa bịala ụwa ọma tụmangwe. So o begide akwa, begide akwa, ọ bụgide abụ abụgide abụ abụgide abụ a, ụla ebuli, ọ lara ụla, ọ naba, ọ lara ụla. Etu a ka o si eme. Izu na-abịanụ pụtakwa, nne kwadokwa ijekwa chụ ife ọya, ife ọya Ife fa ya na-eli nwa oru ejidekwa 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 nwatakịrị onwe nne ya pụnara, ọkpọ, "Bịa, bịa ebe a, bịa ebe a, agbọ, bịa ebe a, agbọ, agbọ ekwutelu n'agụ. Ichedo na ịbụ mmadụ? Ịmarọ na ịbụrụ mmadụ? Ee, n'enu ka ịdị, n'enu ka isi dị, isi agbọ, n'enu ka aka afọ ịdị, afọ agbọ. Iche na ịbụ mmadụ? Ekwubekwanụ ndị bụ mmadụ." Ọ na-akpọli nwa a maka nọọ ife a ka ọ mụta n'ọnụ nne ukwu. O etu a ka nne ukwu si akpọli ya. Ọ mmegbu niile a nne ukwu na-emegbu ka ọ na-aga, maka na ọ ka o si adị, nne ukwu kalịlị ya na-emegbu emegbu. Nyanwa akalịlị nwa amụrụ amụ na-emegbukwanụ nwa amụrụ emu emegbu. Ọ nke a kpatara na ajọ ife, ndị Igbo si na ajọ ife gbaa arọ ọbụla omenani. Ajọ ife adịrọ mma omume, ajọ ife adịrọ mma omume, maka na onye afọ emela ajọ ife, ọtụtụ n'ime fa ga-abụ fa mesịa fa ejekwa fa ma na ife emefe ajọka, fa ma na ife emefe adịrọ mma, fa ma na ife emefe abụrụ ezigbo ife. Mana ọ bụrụ na enyere ezigbo ọzụzụ, emesịa ọ ga-ejekwa mee nye onye ọzọ. Ọ nke a kpatara na ụmụ alụ niile a na-eme n'Igbo kịta, ebe ị ga-afụ okenye mmadụ ojide nwa nwoke na-asụwu ya ike, ebe ị ga-afụ ndị si na fa bụ ndị isi ụka fajide nwa nwoke na-asụ na-asụlife ike, ụmụazị niile a fa na-asụli ike. Emesịa ụmụazị niile a, ọ bụ na fa dị 10, ite naanị ga-emekwa ife emefa ya. Na ife a na-afụ bụ na alụ, ọ bụ na akwụsịrị alụ, alụ akwọlụ nwa. Ọ bụ na akwụsịrị ife ọjọọ, ife ọjọọ akwọlụ nwa, maka na akụkọ ife a na-akọ maka ya tata bụ ụwa ọma. N'ụwa ndị Igbo bụ ụwa, ụwa ọma. Ọ n'ụwa ndị Igbo ka anyị na-ekwu maka ụwa, ka anyị na-akpatụ aka maka ana dịka eze ọmụmụ, na-ewezuga ana na onwero ife dịka okike, na maka anyị ama mfụ anya, anyị ama na ebe a na-ekwu maka ya, anyị ama na ebe a na-akọ maka ya. Mana anyị na ebe a na-akọ maka ya maka gịnị? Maka ifi na maka ifi ana. Ọnya ka Igbo ji wee nye anyị nsọ ana, iwu ana, ntọnana, omenanị na ọdịnanị. Ndị a niile ewee kpọọ alụ ya na Igbo na-asị ka akpụpụ alụ ka ọ na-eme n'ọzọ. Maka gịnị? Maka ife a na-akọ, ị na-akọ maka ya kịta, maka na onye emesi alụ, ọ na-ebe akwa. Ọ ma na ife emeli ya dị njọ, ọ ma na ife emeli ya dị njọ, mana ọ bụ na arapịa o too, ọ ga-eme onye ọzọ. Ọ ga-ejekwa ife ọma na ọ dị njọ, ọ ga-eje eme nye onye ọzọ. Onye akpata na ọ dịrọ mma iji na nwa wee melụ mmadụ. Emelụ na nwa, emelụ na nwa, maka na ụka na-eto eto. Ya na nne nwanyị a, nne ukwu a, madam a kpọtalụ nwa na-erelie nwa, ọ na-echi ọnụ naanị, ọ na-emegbu emegbu nyanwa na onwe ya na-achọ nwa. Mesịa n'ikpeazụ mụta nwa nke ọ marọ na mkpụrụ ịkọ na emesịa na oyi eto otokwa ife anyị kụkwa anya ka ọ ya na-eme ya nọọ ife. Ife ọ mụta na nne ukwu ka ọ na-eme nwa nne ukwu. Nwaanyị gbakọtazie azụ, kpọbịa anụ ọfịa agbọ, ee, asị na afa ya bụ ụwa ọma. Onye ekwu na ịbụ ụwa ọma? Ịbụ mmadụ? Ịdị ka mmadụ? Ọkwele n'ọfịa ka eji ọkwele n'ọfịa ka eji eweta anyị. Ee, ọkwele n'ọfịa ka eji ekụta anyị, akụta anyị akụta n'ọfịa nụ. Ịbụrọ mmadụ nụ, ị nwere isi? Bịa ebe ọsịsọ mee ma etilie ya isi. Ọ gwabịa ife niile nne na-agwa ya. Nwatakịrị je mesizie ife agwala anya mee, o jee n'ofu ofu akụkụ, ọ na-ebekwa akwa, ọ na-abụkwa ya bụ abụ. Nne na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma tụmangwe. Nna na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma tụmangwe. Nwaoru na-akpọ m tụmangwe, agba ekwutelu n'agụ tụmangwe, nwa bịala ụwa ọma tụmangwe. Etu a ka fa si ebi. Mgbe nne ya eji wee nata nwa ya, anọchaa nwayọọ. Nne ike agwụgị ya, chi ejigo. Nwa ama nwe ike ịkọwalụ nne ife na-emenụ. Ọma nwe ike nne na onwe ya, maka ife na anyanwa gbara oke anya eluri anị, ọ dị ewetukwu anya anị fụ ife ife malụ ka jụọ ka ezinụlọ dị, tọọ anya na anị fụ ka nwa ya si akpa agwa. Ife na-emenụ bụ na ọ ka ya na-akpọkwa nworu, bịa ebe ọsịsọ. Nworu dị ka anyị iwugokwa arụ taa. Ee, ife niile nzi gị lụọ taa, anyị mesịkwa ọnya inetakwa nwa anya, olikwo nni, obela akwa, ome nke a. Ọya ajụọkwa nworu ka ọ dị, ọya ajụọkwa ya ka ka ụbọchị adị ọdọ emedi ya ka ọ bụ mmadụ chali nya ọsị anụ ọfịa ịfụrọ ka ịdị. Ọ bụrụ na ọ bụrụ na mkpọli ọkwụ ya abụ anụ bi n'ọfịa, ọ na-akpụ ya ụdị afa dị iche iche, na-akpọli okwu ka tụọ mma anya ụla, si asị ebe azụzụ pụọ ọsịsọ, anụ ọfịa dị ka anyị. Nworu ewelụkwa owelu ọgara nwayọọ nwayọọ pụọ n'uchie. Nsogbu adịrọ ọnụ ọkwa imesịa ma ị pụọ echi niile, ijebe ijebe mụ na nwa mma eme nwa ya alụ. So o jebekwa nwa nne ukwu pụkwa echi. Nworu ejidekwa nwatakịrị ụwa ọma, chibie ọnụ naanị, gwabie okwu, kpọbakwu ya, kpọbakwu ya ife ọ na-akpụ ya nyanwa ka o megidere ofu mgbọsị. Ọkwa eze, ọkwa eze ụwa ọma ịdị, maka na nwa ọbụla ife eji malụ mmadụ, onye nwere akọ na uche, bụ na ọ bụ na ebe ị nọ adịọzi mma na-arụ ibulu egwu. Ọ bụ na ebe ị nọ, ọ bụ na ebe ị nọ na-ezikogo na-anabatazi gị, ị na ya na alụ na-eme ndị Igbo tata dị n'ụdị n'ụdị. Igbo ndị ụwa ọma, ọ bụ na ịfụla onwe gị na ịnọ n'obodo a na-anabatarọzi, ị na ebe isi bịa. Nke a niile bụ iwu dị n'okike, maka na okike debere iwu niile ndị a ọ dị etu ọ dị. Ọ bụ na ebe ọ bụ na ebe ijelụ, ma ijele akpamego ebe a, ma ijele olu oyibo, ma ijele ịnụ di, ma ijele igba odibo, ee, ma ijelu ịzụ afịa, ebe ọbụla ịfụrụ onwe gị, mgbọsị ọbụla ọ na-adị ọzọ mma na-arụ, gịnị ka ị ga-eme? Ibuli ife ị na ọnya ka iji bụrụ mmadụ ya na-etu a ka o ji wee megide o wee luo ofu mgbọsị, ụwa ọma, ụwa ọma wee sị mba na ya ya ana. Ụwa ọma wee na wee lue n'ọfịa, wee ghọkwala agbụ, maka na agbụ ka ọ bụ ebe a ka esi mụta ya. Olue n'abalị, nne nata fụ nwaoru, kpọkwa ya, nwaoru, bịa ebe ọsịsọ, anụ ọfịa dịka anyị, ifuru ka isi dị, ị na-awụkwa arụ? Ee, na ka ị dị. Ọ na-ajụ ma ọ na-awụkwa arụ, ọ na-egotali ya ncha. Ọ na-ajụ ma ọ na-awụkwa arụ, ma ọ na-asụkwa, ọ na-ego inye akwa. Nwaoru dị ka anụ nya, ịmarọ ma mmadụ, ịmarọ ma anụ ọfịa, maka na ọ dị eneti anya cha cha. O wee dubịa sị ya ka ebe ụwa ọma nọ. Ọ sị na ya ama akwụ. Otibie, etibie, etibie, kụọ anya gba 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 gba. Nwaoru anya anaranụ, maka na akpọtala ya na nwa, ọ mara ebe o si bịa. O nwekwuro nne, o nwekwuro nna. Tiekwa gba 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 gba, sị ya, gịnị, gịnị, kedu ife ime nwa m? Kedu ife ime nwa m? Ee, na ebe egbue gị, kedu ife ime nwa m? Etu a ka o si wee na-eti nwaoru, na-akụkasị nwaoru, ewee na-achọ nwa. Ewee mesịa, o wee jebekwa na nke dibịa. Ebe o jelu, ewee gwa ya etu esi wee mụta nwa. Dibịa wee gbasịa afịa, wee sị anya jebe, ya jebekwa ebe a o si wee mụta nwa, ya jebe, ya chi ya bakwa azụ ebe a, na olu n'ebe a na ọnwa efo ya afọ. Nwaanyị wee nakwa, wee mesịa wee bakwa n'ọfịa, wee lue n'ukwu agbọ ebe agbọ nọ, wee fụ agbọ kafa juu, mana ọ maazịnụ nke bụ nke ọmakwụrọ, ọmakwụrọ ma nwa ya n'ebe a. O wee nọdụ ebe a na-ebe akwa, wee na-ayọ mgbaghalụ, biko, na ya bịa ebe a kute nwa, mana kịta na ya afụ ọzọ nwa, si biko, si gbaghalị ya. Ee, nke nwa, nke nwa wee na-ekwu, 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 mekata bekatazi bekata. Nwa ya bụ ụwa ọma na-anụ ife niile ọ na-ekwu, mana nya nwa amarọ na ụwa ọma na-anụ, maka na ụwa ọma dị ka agbụ, ụwa ọma adịrọ ka mmadụ. Ụwa ọma sizie nọlụzie n'ebe a ọ nọ bebe akwa, wee gụbakwazie. Wee gụbakwazịa dị egwu ka nne ya wee nụ. O wee gụbakwazie egwu a: "Nne na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma, tụmangwe. Nna na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma, tụmangwe. Enyi na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma, tụmangwe. Nwaoru na-akpọ m tụma agba ekwutelu n'agụ, tụmangwe, nwa bịala ụwa ọma, tụmangwe." Ha nwaanyị na-eyali anya, na-eyali anya, na-eyali anya. Ọ sị na ife a dị ka onu onu nwa ya, ife a dị ka onu Ụwa Ọma. Kpọọ onye Ụwa Ọma, Ụwa Ọma, ị nọ ebe a? Ị nọ? Nwa bịala ụwa ọma, ị nọ ya? Ị nọ ebe a? Ị nọ ya? Ọmụmị ọmama ị na-ekwu, ọmụnwa, ọmụnwa, ị nọ ya? Ka ebe ị nọ, ka ebe ị nọ izolo ezo. Ọ na-emeghalị ọfịa, ochie na nwa ya, na nwa ya zolu zolu n'ọfịa. Ọ na-emeghalị ọfịa na-achụ ya. Ee, Ụwa Ọma gụbakwa ọzọ: "Nne na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma, tụmangwe. Nna na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma, tụmangwe. Enyi na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma, tụmangwe. Nwaoru na-akpọ m tụm agba ekwutelu n'agụ, tụmangwe, nwa bịala ụwa ọma, tụmangwe." Ha nwaanyị adene ọgbakwa ntị, gbakwa ntị. Ọ sị na ife a na egwu a na-agụ ka o si n'ukwu osisi a, egwu a na-agụ ka o si n'ukwu osisi a. Ka ezi ka onu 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 nwa ya nwaanyị si wee si n'ukwu osisi a na-apụta? Ka ezi ka o si esi n'ukwu osisi a na ọ dị ka o si n'ukwu osisi a. Ee, mana mana ebe a ka m bịa wee mụta ya nụ. Ee, mana o torugonu nwezinụ ka ọ na-achịta ebe a. Ọ na-emegharị, na-etinye aka, na-abụsasị ka ọ maa ma ọ ya afụ, ka ọ maa ma ọ ya afụ nwa ya. Maka na onye ife ya na-adịrọ mkpa, onye ọbụla nwe ife, dịka anyị si wee ghọta, dịka Igbo si kọwala anyị, dịka anyị si mụta na njem ụwa ọma, ọ bụ na ebe ị nọ adịrọzi mma, ọ bụ na ije ije dị, bụ na ijele ije ime enyi, bụ na ijele ije ịzụ afịa, bụ na ijele ije olu oyibo, ebe ọbụla ị nọ ewee megbukata gị, ee, emegbugide gị, onwe oge oge elue ibuli ife ị na-ana ana. Nke a bụ iwu okike, maka na onye ọbụla nwere ebe o si ibuli ife ị na-ana ana. Mana ọ bụrụ gị nwa bụ onye nwe ife, nwee ife, mana ife inwe adịrọghị mkpa, ịyọrọ ayịyọ ewee melie ọgọ, ewee mesịali ya ọgọ, ọ dịka a ga-asị na ọgọ emelie na anụ bulie wee baa ọfịa, ọ dịka asị na anụ bulie wee baa ọfịa. Nwaanyị nwaanyị chọgidelu nwa, chọgide nwa, chọgide nwa, olue mgbe o mesịrị mụta nwa, ọ marọ na etu a nwa nwa nke nya nwa si dị mkpa ka nwa onye ọzọ si dị mkpa. Ọgọ ka okike melie ya, dịka Igbo si wee kwu, dịka ụwa ọma ndị Igbo si wee kwu, na ife ọbụla sili ike nwelu ka esi eme ya ọ dị mfe, na si ife Igbo na-afụrọ ka eme bụ ọnwụ ya, na ife Igbo na-achọ bụ ezi agwa. Okwu esi na ọ bụ na alụ gbaa arụ ọbụla omenani emesa na ụmụaka ajọ ajọ ife, akpasa na ụmụaka ajọ omume, maka na fa ga-eche na ajọ agwa a na-etu a ka ụwa si dị. Fa too, fa nwe emebekwa emebekwa anya bụ ife ya na ajọ ife ka ọ bụ ime ka nwa bido n'oge wee malụ ajọ ife, maka na emesịa ọ ga na-emekwa ajọ ife a dịzịa ka omume ya. Nọọ ndị nne ka ọ dịlụ, ọlụ ndị nne ka ọ dịlụ ịtọ anya anị. Nna na-azụkwa, maka na Igbo gwa anyị na ofu onye ada azụ nwa, na nwa bụ nwa ụra. Nna na-azụ, ndị ogbe na-azụ, mana nke iji bụrụ nne n'anya anyị ga na-elu egwu na onye gị na-abịa ọnụ akpọ n'afọ ajọ afọ emeso n'afọ ajọ omume, maka na ajọ omume niile a mesịa ọ ga na-achitekwa. Ya na ife a na-aghọta bụ na ọgọ okike melụ nwaanyị, nwaanyị aga ọgụ a eluro n'isi. Maka gịnị? Maka na nyanwa anabatara ya na ọ ghọtara ya, maka na o jiro ka o si wee dịlị ya malụ ka o si dịla onye ọzọ. Ndị Igbo si na iwelu ka o si dị na be iwee malụ ka o si dị na be onye ọzọ. Ị marọ ife nwaanyị ibe gabiga wee mụta nke ọ mụta, ka ife ị na-emegbuzili ya emegbu. Ya na ịdị mma nwere ụgwọ ọlụ, ịdị njọ nwere ụgwọ ọlụ. Akpọmasị mmadụ, ịkpọ mmadụ asị nwere ụgwọ si na ya. Ịfụ mmadụ n'anya nwere ụgwọ si na ya. Ya na onye na-akpọ mmadụ asị na-akpọ onwe ya, ọmarọ na-ejekọbasị ya, maka na ụwa dị gburugburu, ife niile a na-anaghachite. Ịfụnanya bụ ejekọbasịkwa, ife niile a na-anaghachite. Onwe ndị ụwa dị ilu mfe, onwe ndị just jee kpam kpam kpam, ọ bịago obodo oyibo, o megoli, onwego akwụkwọ, uche bụzi a na-etu aka ụwa si adị. Ọ bụrụ eziokwu, onwe ndị gbalụ mbọ, taa afụfụ wee bụrụ ifefa bụ. Ya na anyị na-ekwu na onyinye amala dị n'iche n'iche, kama na onyinye amala nke ọbụla mmadụ nweta, ị ga-eji akọ na uche, maka na ife bịala abịa na ana ana, ife bịala abịa na ana ana. O nwero ife anyị nwebụla anyị nwe ya ọsọ anya bụrụ nwa anyị mụ n'afọ, maka na nwa anyị mụrụ n'afọ bụ onyinye. Ego anyị nwere enwe bụ onyinye. Arụ isi ike anyị nwere bụ onyinye. Ndụ anyị dị bụ onyinye. Ife niile anyị nwe bụ onyinye ka ọ bụ. Ya na ife niile anyị nwe, anyị ji akpa nganga, anyị ji ebuso mmadụ ibe anyị agha, anyị ji akpọ mmadụ ibe anyị asị, anyị ji chee na anyị ka ndị ọzọ mma, enwee ike ịnapụ anya n'ofu ntaba anya. Ọ ife a bụ ife nwaanyị a na-eche n'echiche ya kịta, ka ọ na-achọ ka ọ na-abọsa agbọkwu agbọ niile dị n'elu agbọ nke ọ fụrụ. Ọ na-akpị aka, "Ụwa ọma, ụwa ọma, ụwa ọma e, nwa m, biko, nwa m, biko, ọ ife a ka ị na-agabiga, ọ ife a ka ị na-agabiga, biko gbaghalụzịa, biko, biko chiata, biko chiata." Ụwa ọma agụbakwala ya. Nne na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma tụmangwe. Nna na-akpọ m tụmangwe, nwa bịala ụwa ọma tụmangwe. Nworu na-akpọ m tum agba ekwutelu na-agụ tụmangwe, nwa bịala ụwa ọma tụmangwe. So ka ọ na-agụzi fa, nwaanyị na-abọsa agbọ, na-agbọsa agbọ, fụzie agbọ, agbọ nke na-agbụ mgbu mgbu abụlụ anya mmili, anya mmili ụwa ọma. Ọmakudie, yọbịa, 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 etu o si wee ya na mgbe mgbe mbụ, "Biko, agbọkwụ n'ọfịa, ya aghọlụ m nwa, ya aghọlụ m nwa." Ewee mesịa agbọ wee ghọlịa nwa. Mana ka o dunatazie agbọ, o debere ụlọ ọfụma, o debere ụlọ ọgụ, o debere ụlọ ebe ọ ga-anọnwụ bụ ya bụ agbọ, maka na o welugo aka ya, nyanwa bụ nne, nyanwa bụ nne ukwu, wee melụọ abịa ya. Na mmadụ na Igbo nwee ike iji aka fa melụọ onwe fa, ma ọ bụ na fa aghọtara ọnọdụ fa, ma ọ bụ na fa aghọtara okike ụwa nke fa, ma ọ bụ na fa aghọtara ụwa fa. Echi fa na-eti na fa afụ alụ, echi anya na-eti na ya afụ alụ. Ya na ọ dị mkpa na mmadụ ya aghọta onwe ya. Ọ dị mkpa na Igbo ya aghọta onwe fa, ka anyị wee mara ebe nsogbu anyị si emegbube anyị, ebe anyị jere eje, anyị esi ebe a nataba. Mana anyị nwe ama mmegbu onwe anyị, anyị nwe ama mmegbu ndị ọzọ, maka na mmegbu anyị na-enye onye ọzọ, mkpọli anyị na-enye ndị ọzọ, mesịkwa naghachitela anyị. Ya ka nwaanyị a makudolo agbọ ụwa ọma, ụwa ọma gwara ya na ya ama ntị ya tanwuzi. Ụwa ọma gwara ya na ya ama ntị ya tanwuzi, na ife nyafụ, na ife nyafụ, na ya marụ na etu aka ụwa dị, na ya ama ntị ya tanwuzi. Nwaanyị wee bela akwa, bela akwa, wee na na bie, wee lue na-ene odibie, odibie na-enie ọ nekata ya, nekata ya. Ọ dị ya ka ọnya tie ya ife, ọ dị ya ka ọnya mụọ anya ọkụ, ọ dị ya ka ọnya onye onwere ife, ọ dị ya ka ọnya gbuo onye egbue. Mana Ife ọfụ na n'ukwu agbọ, ife ọfụ n'ọfịa akụzigolie uche, ife ọfụ n'ọfịa o welugolie wee mụla akọ a na imegbu mmadụ adịrọ mma, ịkpọ mmadụ aja afa adịrọ mma, ịkpọ mmadụ asị adịrọ mma, ịkpọ nwa onye ọzọ, imelụ nwa onye ọzọ maka na ọ bụrụ onye mụ. Elofukwana na ọnwa ka esi chọọ mmadụ afụli echi na onye ọzọ ya azụli ndị anyị mụ. Ya na ife ọbụla a na-akpọ asị, ife ọbụla eche na o nwere ụlọ ọba, na o nwere ụlọ ọba, o nwero ife na-enwere ụlọ ọba. Ọ ife Igbo mee ka anyị ghọta, ọ ife Igbo ji akụkọ ụwa ọma wee mee ka anyị ghọta na okike, na okike mee ka anyị ghọta na ife ọbụla bara ulu. Ya ha nọkọtakwa na jee si na afịfịa nke a nọchie ya ezi ije ọsọ kapụ, mana o nwere ife ọ na-eme. Ọ bụ na ọkwụchili ya ezi ehe na ịchọ iji ebe a mele ezi, ịbụwapụta ebe ya eji mele ezi. Ị ga-enye ife niile ugwu, nye ife niile nsọpụrụ. Ife ọbụla nwere nsọpụrụ na ugwu dịlị ya. Ọ ugwu na nsọpụrụ inyere ife ọbụla gịnị a na-enwe mmekọ, maka gịnị na fancha niile bụ ụmụ ana. Ana bụ eze ọmụmụ, ọnya na-amụ, ọnya na-azụ, ọnya na-egbu, ọnya nwe. Ọ bụrụ mụ na gị ka ọ dịlụ ya na ọnya bụ eze kasị eze, ọnya bụ eze n'ala Igbo, ọnya ka o ji bụlụ eze nwaanyị, ọnya ka o ji bụlụ di, di ọmụmụ. Ya na ọmụmụ na mbawanye nwere iwu, akụ a na-akpa akpa nwere iwu, ịmụta ọmụmụ nwere iwu. Ka anyị na-azụ ụmụaka, ka anyị na-azụ fa, ka fada ada n'iwu ọmụmụ, ka fa wee mụta nke fa, ka fada ada n'iwu mbawanye, ka fa wee nwee ike wee nwee uto. Onye lụta 1000 tata spenda 1002, onwero ka ọ bawanye, onwero ka ọnwa ọmụmụ. Ya na ọ bụrụ sọsọ iwere akwali ọmụmụ debe n'ezinụlọ bụ na ngwulu ya aga n'iru, ngwulu ama nga n'iru maka na fa nwere akwali ọmụmụ. Ngwulu ya aga n'iru maka na onye ọbụla ga-eso iwu okike. Onwe ife ị ga na-alụ, onwe ife ị ga na-eme, ọ ga ebe ị ga-eje na ịpụta ụtụtụ ana ilu ebe a irube isi, iru ebe a inwe ntachi obi, inwe ntachi obi irube isi, emesịa okike akwụọ ya ụgwọ. Ife ọbụla inyelu nwaanyị, amala ọbụla imeela nwaanyị, ọsọ anya bụ na ị na-aga n'ọfịa wee fụ awọ maọbụ wee fụ ngwele gbajie ụkwụ, ee ọ bụ na ịma mgbanwe ụkwụ rapụ a, mana ejina maka na ịfụnya na ọgbaji ụkwụ kịta na ike adị ọzịa iwelu osisi kụọ anya tum. Ife ọbụla imelụ nwaanyị, ma nke dị njọ ma nke dị mma, nwere ụgwọ ya, maka na anị na-echi ya, maka na anị ma ife niile ọ mụrụ, o ji fa ọgụ ụfa niile ọnụ. Ya na ife ọbụla nwere ụgwọ ya. Ya n'ebe a ka m ga-eweta okwu m tata n'isi njedebe, maka na agafego m lee karịa etu m si chee. Ka ọ dịbakwa na ụmụnne m ndị ọzọ ọ na-aga na-ekwu nlofu onwe m, biko gbaghalụnụ m. Ka ọ dịbakwanụ n'izu ụka ọzọ anyị ga-echi ya takwa wee na-atụnekwu uche n'okike ụwa nke ndị Igbo. Ekenekwa m na afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Tụmangwe nne na-akpọ m, tụmangwe nwa bịala ụwa ọma, tụmangwe nna na-akpọ m, tụmangwe nwa bịala ụwa ọma, tụmangwe ndị enyi na-akpọ m, tụmangwe nwa bịala ụwa ọma, tụmangwe nwaoru na-akpọ m, agba ekwutelu n'agụ, tụmangwe nwa bịala ụwa ọma, tụmangwe. Ka ọ dịkwanụ. Daalụnụ, daalụnụ, daalụnụ.